ndị ọma anyị ekene unu kee ka gị na ezinụlọ gị mee ama m n'unu nọ ọfụma. Tata abụkwa ụbọchị ezumike ọzọ, nya bụ kpọta ụmụ gị ka anyị sụọ Igbo. Ka anyị sụọ Igbo bụ ihe emume anyị wuwere ka iji na-ewepụta asụsụ Igbo n'ụzọ egwuregwu ụmụaka. Anyị na-amụ ihe ọmụmụ dị iche iche mana ga na-ewepụta n'ọdịnihu anyị ga na-ewepụtakwara unu ihe egwuregwu ụmụaka dị iche iche. Ihe anyị ji na-eme nke a bụ ka nke ọbụla anyị na-eme anyị ga na-akaba ahụ na-asụnye Igbo n'ime ya iji wee nyere ụmụaka anyị aka ka ha na-amụta nya bụ asụsụ Igbo. Ọtụmadụ anyị nwa bụ ndị bi na mba ofesi, ọ ya bụkwa mgbe ụmụ anyị jegidere ije naluo ebe ha bi ha mara nke a bụ asụsụ anyị, maka na asụsụ onye bụ ejirimara ya. Nya bụ kpọtara anyị ụmụ gị ka anyị na ha nọkọ n'ụbọchị tata ka anyị sụọ Igbo. N'izuụka gara aga anyị mụrụ maka anyị bidoro ọmụmụ maka ụmụ anụmanụ dị iche iche ndị anyị ma afa ha na maọbụ ndị anyị nwere n'Igbo maọbụ ndị enwe ike ịfụ n'ala Igbo maọbụ ndị anyị na-anụ mgbe anyị na-eto. Anyị bidoro ịmụ maka anụ ndị bi na ụlọ. Tata anyị chọrọ ịmụzi anụ ndị ọzọ ndị na-efe efe, ndị bi n'ọhịa, ndị bi na mmiri maọbụ ụmụ ihe ọbụla bụ anụ anyị chetara afa ya anyị na-anụ maka ha mgbe anyị na-eto, ndị nwere aha Igbo. Ihe a ka anyị chọrọ ịmụ tata. N'izuụka gara aga anyị mụ maka anụ ndị bi n'ụlọ. Anụ ndị bi n'ebe ka anyị mụ n'izuụka gara aga. Anụ ndị ahụ anyị mụ n'izuụka gara aga kedu ebe ha bi? Chukwuemeka, kedu ebe? N'ụlọ. Anụ ndị anyị mụrụ maka ya wụ anụ ndị bi n'ụlọ. Kpọrọ m otu aha anụ bi n'ụlọ ịma. Chukwuemeka. Kpọọ aha ọzọ. Gịnị? Ewu. Adaugo, kedu anụ i chetara afịa? Ọbagụ. Kedu ọzọ? Ehi. Nneka, kedu anụ i chetara ahịa? Ịnyịnya. Kedu ọzọ? Nnamurede. Chikaso, kedu anụ i chetara aha ya? Ọkụkọ. Kedu ọzọ? Oke bekee. So tata anyị chọrọ ịmụ maka anụ ndị bi n'ọhịa ya na ndị bi na mmiri ya na ndị na-efe efe. Unu adị njikere? Unu adị njikere? Are you ready? Yes. Are you ready, Betty? That means ị dị njikere. Yes. So mama say unu adị njikere. That Betty there, are you ready? Okay. So ya chi ịmụ kịta anụ awụ anụ ndị bi na anyị chi bido na anụ ndị bi n'ọhịa, ndị bi n'oke ọhịa ya na ndị bi n'ọhịa gbara ihe dịka ụlọ okirikiri ndị enwe ike inwetagasị n'obere ọhịa, mana anyị ebido na ndị bi na oke ọhịa. Unu ya ege ntị. Chikaso nọrọ ọfụma chitu efe gị maka ọ ya bụ maka ngụcha mkpọchala unu ya njụọ unu ajụjụ na-ekwuo nke unu chete nya onye ọbụla gee ntị. Nsị onye ọbụla mee gịnị? Onye ọbụla gee ntị. Anyị ga-ebido n'anụ ndị bi na oke ọhịa. Otu n'ime anụ ndị bi n'oke ọhịa wụ agụ. Nsị na gịnị? Agụ na-adọgbu mmadụ. Ọ bụghịkwa anụ eji egwu egwu, ọ bụghị anụ ịyafụ ekwụrụ. Agụ adịghọ ka nnamurede. Agụ adịghọ ka nkịta. Gịnị? Aghọtaghị m ihe ị na-ekwu. Bọọlụ. Gewe ntị. Agụ adịghọ ka ịnyịnya ma wee ehi. Agụ na-atọgbu mmadụ. Nya bụ agụ awụghị anụ mmadụ na-afụ ọkwụrụ ọtọ. Maka agụ bụ aja anụ, ọ na-adọgbu. Anụ
na-adogbukwe mmadụ ọdụm nsị na gịnị ọdụm na-egbukwe mmadụ ọdụm na-eri mmadụ Nneka egwuola atụ gị don't be scared agụla ọdụm anọghọ n'ụlọ a okay hungry or angry or the hungry because not the hungry or ago na agria when you are hungry you eat food okwa so ago ma wodomu ago na agụ ha chukwa maka ka nnu ntị kwụsị ya hi na-eme agụrụ na agụ ha ọkwa anụ ndị ọzọ bi n'ime ọhịa ka ha na-eri anụ ọzọ bi n'ọhịa bụ enyi anụ ọzọ bi n'ọhịa wụ anụ ọzọ bikwa n'ọhịa wụ ọzọdimgba ọ nke a wụ ọzọdimgba ka ka ọzọdimgba si eme mgbe ọzọdimgba o si ọ na-elu ka wụ ọzọdimgba ọ ka o si aga ije ngwa nọrọ ọdụ anụ ọzọ bi n'ọhịa bikwa n'oke ọhịa bụ atụ onu ya na-ebu oke ibu ama m mgbe mmanwụ na-arụ ome ọsị gị ma ọsị mmadụ na ị na-amati onu ka atụ Chika so nọrọ ofu ebe Nneka nọrọ ofu ebe atụ wụkwa anụ ọzọ bi na trees and he's eating grass. He's too hungry. He wants to eat green socket. Obi n'ọhịa anụ ọzọ bikwa n'ọhịa wụ ezi ọhịa ezi enwere ezi bi n'ụlọ nwekwazịa ezi nke bi n'ọhịa anụ ọzọ bikwa n'ụlọ wụ agwọ anụ ọzọ bi n'ọhịa wụ agwọ agwọ snake snake ihe a snake na mana ọ naghị ata ata so nọlana ngwa nọlana ọ na-eme agwọ dịkwa n'iche onwe nke wọta ha kwa anaghị gbaa onye anwụọ anụ niile ndị a bi n'ọhịa ha na-eri onwe ha anụ ọzọ bi n'ọhịa bụkwa eke asịakwa nga oke bekee eke na-adị ka agwọ mana eke na-ebu ibu ọ na-adị ka agwọ mana ọ na-ebu ibu nsị na ọ na-adị ka gịnị nsị na eke na-adị ka gịnị asị m na eke na-adị ka agwọ eke dị ka agwọ mana o buru ibu otu a ka eke si adị anụ ọzọ bikwa n'ọhịa bụ mbe eze aghụghọ tortoise anụ ọzọ bi n'ọhịa bụkwa edi bikwa n'ọhịa anụ ọzọ bikwa n'ọhịa anụ ndị nke anụ a na-enwe ike ịfụgasịkwa ya na ụmụ ọhịa ndị dịcha nso dị nso n'ụlọ na-abụghị n'oke ọhịa bụ
mgbada ọ bụrụ ndị mgbe ochie mgbe a na-eje nta a na-egbute mgbada ata mgbada. Anụ ọzọ bi n'ọhịa bụkwa nchi. Anụ nchi na-atọ ụtọ. Nneka si na ọ na-aka nchi. Anụ ọzọ bikwa n'ọhịa bụ ururu. Ọkwa anyị nwedịrị ururu n'ụlọ na ururu ebe a nụọ. Emeka kwụsị mkpu ahụ ị na-eti ururu. Anụ ọzọ bi n'ọhịa bụ ele bi n'ọhịa, a na-atakwa ya ata. Anụ ọzọ kwụsị mkpu ahụ ị na-eti. Anụ ọzọ bikwa n'ọhịa bụ uze. Mba, anyị enweghị uze ebe a. M ga-eweta ya na gọgụ ntị ya ịfụ ka o si adị. M ga-egosi gị ya. Granny's skin. Can do blood. I don't go to Granny house and do. If Granny beats me. Granny house. He's scared. To go to Barachi's house in the Granny's house. I know Granny who did everybody and blood Vara's face. Akwụna manụ na-ahapụ n'ihe anyị na-amụ na-akọ ihe ọzọ. Enough. Onye ọbụla gee ntị. Anụ ọzọ bi n'ọhịa bụ ewi. Ewi na-atụ ọnụ. Ewi bi n'ime ọ na-arụ ụlọ ya n'ime ana osisi ebe ahụ. Mba, anyị enweghị ewi. Ewi na-adị ka oke bekee. Mana ọ wụghị oke bekee obi n'ime ọhịa. Oke bekee dị bi n'ụlọ, mana ewi bi n'ọhịa. Kedu anụ ndị unu amụtaghị ihe a n'ihe ndị a mkpọrọ unu kịta? Unu amụtago ya? Anụ ọzọkwa bi n'ọhịa na-amagharịkwa n'ọhịa bụ ọsa. Ọsa na-amagharị osi ebe ọmafe ebe osi ebe ọmafe ebe. Ọ bụkwa ose onye nkụzi unu. Ọsa onye nkụzi unu bụ ọsa isi ete snap. Ọ na-amagharị osi ebe ọmafe ebe piom. Ndị na-egbukwe nta na-egbute ya n'ala. Ngwa geenụ ntị bikọs emecha kịta njọ na ajụ chukwa maka nọrọ ofu ebe. A sị m na anụ ndị bi n'ọhịa bụ agụ, ọdụm, enyi, edi abanị. Edi wee di abanị ma kpọrọ ya n'isi. Ọzọdimgba, atụ, ezi ọhịa, mbe, enwe, eke, mgbada, ewi, uze, ururu, ele,
ọsa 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 ọsa. kedu ị ga-akpọrọ m otu anụ bi n'ọhịa? Ọ dị ka ya akwụsị ebe a nụwa maka vidiyo anụ etowego ogologo. N'izu ụka ọzọ anyị ga-amụ maka anụ ndị na-efe efe ya na anụ ndị bi na mmiri. Mana tupu anyị emechie ka m marakwa m ihe niile nna agụba ma nkwe nke unu mụtara. Kedu anụ unu mụtara bi na ọhịa? Chikanso, kedu anụ ị mụtara bi n'ọhịa? Kedu anụ ị mụtara bi n'ọhịa? Ọkụkọ ebighọ n'ọhịa, ọkụkọ bi n'ụlọ. Kedu anụ ndị bi n'ọhịa ị mụtara, Chikanso? Mbe. Mbe. Kedu ọzọ? Okay. Chinonye, kedu anụ? Nneka, kedu anụ bi n'ọhịa ị mụtara? Ezi ọhịa. Ezi ọhịa. Kedu ọzọ? Ọdụm. Ọdụm. Chinonye, kedu anụ bi n'ọhịa ị mụtara? Ururu. Ururu. Kedu ọzọ? Ọsa. Ọsa. Chukwuemeka, kedu anụ bi n'ọhịa ị mụtara? Enyi. Enyi. Kedu? Ọzọdimgba. Ọzọdimgba. Kụọrọ n'onwe unu aka. Otu a ka ihe ọmụmụ anyị nke tata ga-aha. O ruo n'izu ụka ọzọ anyị amụọ maka anụ ndị na-efe efe. Nsị na anụ ndị na-eme gịnị? Ndị na-efe n'elu ya na ndị bi na mmiri, ndị na-egwu mmiri. Ihe dịka azụ ya na ihe dịka nnụnụ dịgasị n'ụdị dị iche iche. Ihe a ka anyị amụ n'izu ụka na-abịa. Ọbago ka ngo otu wọta. Ọbago na-aga na mmiri mana ọbago ebighị ebi na mmiri. Izu ụka ọzọ anyị amụ maka ihe ndị ahụ. Ngwa ka anyị sizienụ ụmụaka Igbo ibe anyị ka emesịanụ. 1 2 go! Ka emesịanụ Igbo ndị ọma, ka emesịa. Ka ọ dị n'izu ụka na-abịa abịa. Mana ọ bụrụkwa na ị bịaghebela anyị aka, gịnị ka ị na-eche? Bịanyela anyị aka n'ebe ahụ edelu sọbskraịbụ. Imetụkwa ya aka ọzọ ka ọ tọọ n'otu mgbelemgba. Ọ ya bụ mgbe ọbụla anyị sitere ozi ka o nwee ike wee ruo gị aka. Achefukwana ịtụsa ozi anụnwa ka o wee ruo ụmụaka Igbo ndị ọzọ aka. Ngwanụ Igbo ndị ọma ka emesịanụ.